na phone na-achị. Ọwara na-agba ọ bịala na ara ọ bịa ọ chọbụrụ ịbịa abịa. My brother Bishop. Bishop. Nsị gị na ara abịabeghị m gị kpụ m asị. Adịghị m na-ahụ ote mgbe ụfọdụ m hụ some particular thing ote. Ya na-eme m obi na-atọ mma mmiri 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 mmiri. Na-atọ m ihe ka ọ. Ihe akachukwu ahụ mere na m nọrọ ote m cheta 15th of December. 15th of December. Ke na-abịa ihe. Ihe ga-ama esi ihe ọ bụ ihe na-egbu m obi aṅụrị. Nọkwa ndị ga-eme ihe ka ọ kọrọ m ege mụ na anụbeghị nke. Ịmanụ Reverend Father Uche Desmond. Reverend Father Uche Desmond Ifesinachi. Bam! Father Ugbele. Thank you. Ke nwere accident ndị ekwensu tinye na ihe. Ma Chineke achị. Achị m na-achị ụda awọ ọchị na ọrịa ndụ. Maka asọ nwụrụ anwụ ọwa akwa ka anyị na-ana ebe. Mana ebe Chineke nyere ndụ ọ ihe m ji achị achị. Asọ 15th of December bụ eshiwe ka ọsọ anyị niile gbakọta na omega Thanksgiving. Anyị ga-agbakọta sịrị ya gaa n'ụlọ nsọ ga-atọra Chineke mma mma. Anyị ṅụrịmanụ ṅụrịmanụ na Kristi dị nwelu m eze amụrụ ọhụrụ. Onye nzọpụta ụwa niile azọpụtala ya. Ee, ọ ga-adị egwu. Makwasị ihe ga-akwụ ngwa echi. Mmadụ niile ga-abịa. Ụtọ m na St. Anthony's Ugbele nke dị na Ugwuta Local Government. Ọ nga ọ ga-akpụta akacha Thanksgiving na-agabazie na compound Uche ya wụ nga amụ ya. Na compound Uche ngwa ka a ga-anọzi mee feast. Feast! Ngwa ka a ga-anọ kpọọ feast. Awụ ihe m ga na-akpọ feast ihe na-akpọ ihe nga na-akpọ ihe na-eri eri ọ ya feast. Akpọ feast ihe a ga-eri echi maka Chineke obiọma akpagbuola m ihe a ga-eri oriri nsọ na chọọchị lọ ahụ n'ụlọ bido ahụ oriri. Imo tụfịa ha. Ebere m eme nne adị m sorry for you Imo. Dimkpa na mkpụrụ onwe chief. Ihe na-eto ngwa ụlọ a ga-eri eweta ụwa eweta ụwa eweta ụwa Imo Imo ị ga-alapụ ihe bịara. Onye akpụrụ oke oriri ya ha bịara wara na-agbago. Ihe na-eje weta m ọnụ fada akpụrụ m oke ọgbụrọgụ. Fada ụfọdụ aṅụ ịgụ m iwe onye amaala onye dibịa echirego dibịa tie ego bishọp na-ada aga chọọchị mụ nwa wụ nwa Chineke e blessed sacrament blessed sacrament blessed Imo ihe mgbọ blessed Imo nwa esikwuru ihe ọma fada ahụ aka hụrụ m fada ọkpụrọgụ fada Desmond wu fada Uche Desmond jiri aka ya bịa ka ote prim so Imo m ga-anọ na Thanksgiving eme na ọgọda awa ọkụ fada sị m bịawa n'ugbele ugbele Ugwuta LGA ọ bụ ebe anyị gachi ihe mee ngwa ka anyị ga na agbasakwana anyị gaa na family Uche fa compound ya nakwa na side Ugbele bụ ọkwa nga anyị ga-anọ wee rie feast asa anyị bịawa fada Chineke napụta nwoke ma asọ nwụrụ anwụ ọwụ ote ka ọ na-eleziga nwa mmadụ na-awa okwu oziọma otu oziọma ya kwụrụ ọtọ ọ dịkwa ekwu oziọma kwụfọ oziọma ya ga-eguzoro ọtọ ote ya kwuo oziọma ya gbụghị ụtọ wụrụ ndị a ga-esi ihe osisi ha gara ikwu oziọma ha na-asụga ngọngọ ma onye ọ ga-ewe iwe ma onye oziọma ya kwụọ ọtọ ọ ndị akpara ọkụ ihe onye ahụ akpara na vineyard Chineke jikwa n'otu ya zọpụta ya moto tọmbụlọ tọmbụlọ ihu moto kpọkọta moto siri karịa asa agwa gị na mmadụ siri ime moto nụpụta ga-ekweta ka ikwu arịrị ka ụka m ihe niile na-ekwu na mgbe ọ wee rie eri mana ke ọ dị mma mana ihe m sị nwụ kwasịlala oke ri nri ri kwasịlala oke ri nri kwasịla oke ri nri ịga iso ga Thanksgiving ga ekpecha ekpe na chọọchị ịlawa wara na-agba m ngeji ala arọ na-agba m ngeji ala ya bụrụ gị lawa n'ihu ụtọ m niile na ma egbujisiri ụkwụ ngwa asị na ma rụzuru 100 ndị si Europe na-ebulalụ ndị si Jamaica na-ebulalụ ọwa ndị CFO n'ọnụ Catholic Food Organization ọ bụ ihe m wụọ m iwu leader Catholic Food Organization CFO kpọmkwem dangerous Catholic organization onye Catholic organization get me behind gawa ebe ị gaje nwokorobịa nọ ya na-alaga ghere oke agbara akpọrọ ọgụ mgbe ọla owu na-egbe ahụ na-ego ahụ dị mkpa wụsị tọtara ebe nwesi ike ịnwa gị nwa na mgbe ọla gị ta wuse na-ebusa n'afọ n'afọ ndị mmụọ ụfọdụ kwa agụ fada gburu oke ọgbụrọgụ fada Uche Desmond Ifesinachi ọmụ onye iwo mbịa ga-akpọ agbara gị akwụkwọ fada ịnụrụ na ọ nwere asidenti etumsiele gị ọgwụgwọ kọt asidenti ala ekwe ekwedogo Chineke ebi n'eluigwe onye ọ na-efe nna anyị dị nsọ atọ n'ime otu dị ngọzi the Holy Trinity one God ekwedoghị ha anapụta nwa ha nwoke mmadụ nwere on the 15th of December anyị wee gaa karat nricha oriri na chọọchị m lara ahụ na yad nri oriri ime mmụọ nrikwa oriri na a ga-adị egwu ekwe moto fada moto kopi asaa onye gwara na mmadụ si na moto nụpụta ọ ga-ekwe fada Chineke hụrụ gị n'anya nụkwa Chukwu hụrụ gị n'anya God love you ebe.